A na-eme mmadụ ya dị ka onye ahụ mụgbọdụ ihe wụra ya. Ndị English sịrị ya na English sị, "Let's call the speed the speed." Ahụ speed sị kpọọ ya speed. Ọ bụrụ ahụ eziokwu ebe nje ya otu. Ah, ah, man of God, Daddy G.O, onye kpasukwuru gị iwe? Onye ndị na-agaghị akpasu m iwe, ele ya wụ ndị man of God ibe ha. Ha hụ man of God ibe ha a na-eme ka onye ahụ a na-ede look down on that person. Ah, ah. Why would somebody look down on me on this ordinary Valentine Day? Taa wụ ụbọchị, mana taa wụ ụbọchị akara aka. Eh? What is the problem na, man of God? Oh, ah, ah. Imagine me, ịma onye nwụ na-adachi okwu. I look not trouble. Daddy G.O, anyị ma gị. Abịa n'ụwa niile, n'ụda South East niile, enwere onye na-agbado onye Daddy G.O. Chief Imo na-adachi okwu, na-ada azogbuli ahụhụ. Oh. Okwu m na-achọ ya, egwula ekwensu onye m na-abaga n'obi ya. M chọọ ya okwu, nara ihe ọkụ n'ọnụ, webata ya n'obi Chukwu. Chai. Nwa m nwoke wụ m, one of my sons in the Lord wụ ele ahịa Mr. Dixon. Mr. Dixon, the CEO of Don Halim, Don Halim. Chiri, Oga nwe Dan Harlem Group of Companies. Ịma ya, ọ chụrụ ọzọ one na Abia State. Importer, exporter. Importer na-eme nta eme export Imo. Gịnị mere ya? Kedu aha nwunye ya kwanụ? Blessing m Obiageri Dixon. Ah, ah, anyị ma m onye ọrụ. Ehe. Taa wụ birthday ya. 2 weeks ago ka the man kpọrọ m na phone. Dixon nwa m nwoke kpọọ m na phone, sị m, "Daddy G.O." M za ya. Ya sị m biko, on his birthday, na mụnwa ga-abịa conduct etu esi a-cut cake, mụnwa ga-abịa lay hand, mụnwa ga-abịa kpere ekpere, mụnwa ga-abịa mee ntam Igbo, because na ọmụnwa zụrụ ya n'ime mmụọ. M kwete. Ọwụ ya ka m kiliri gaba nke ahụ taa. Mgbe m derire nga ahụ, ọ bịagere nwunye ya ka nwa nwunye ya nwaanyị agara kpọọ kpọọ nka pastọ m na-amadụ onye na-adị ekpepụli ahụ ọkụ. Chineke mee. Pastọ na-enwe the power in the Lord ya nọ nga ahụ agụgọsị ọnụ mmiri m. Before m bịa, sị m, "The prayer has been done." M bụrụ onye nọ bịa ile anya pụ fasting niile mere. Hey! Gaa n'elu ugwu bụ ọnụ nọrọ nara ike m ga-eji aga ibu agha nga ahụ. Hey. Ya sị m na ọ bụ ya wụ pastọ, na ọ bụ ya ka asị kpere. But this man, olee onye ọwụ tu ordinary member ka ọ bụ ka Ihe awụ my spiritual son, nwa m zụrụ mgbe ọwụ ụmụazị ka m bidoro okpuru ote kpọbata ya n'obi Chukwu. Na Dixon lụrụ nwaanyị taa, na-elezi nwunye ya anya, elezi Chibuike nwa ya, elezi Adaeze nwa ya, elezi nne na nna ya, elezi ụmụnne ya niile without ịsọkọ mbụ otu ụmụ nwoke ndị ọzọ na-esi asọkọ mbụ. Ọ bụ ma ọ guideline m nyere enye Chai. si ya remain in the Lord. Chai. M rụrụ m ọrụ ime nke ka ime mmụọ ọrụ ya gbuo orizi mgbe a ga-anata ọnụ nke elu ahụ, onye ọzọ agaga nochie ya. Chai. Title a ga-enye m ewuri enye anụ ọzọ na-adị ekpepụli ahụ ọkụ. Hey. Ya nọ nga ahụ, ekpere wee ekpere taa nwere uru. Hey. Ka ọ kpere ya ekpere ahụ, nwe onye hụrụ da nọ ndị anointing ekpere m nọ na-ele ya were ọnụ ahụ na-ekpe ekpere, "I cut the cake in the name of God." Ọ bụrụ m nwa cut cake ahụ, mbụ agha agha aka m ga-atụfu otu ekwesị na ndị ọrịa. Even onye nwa megebe dị nwere ike jebụrụ kọ n'ala kọ ndị anointing. Cake ka ga-atakwa ya taa ma ibu agha bụ isi ebuga ya na. Ọ bụ ebe agha ihe etigere n'ime cake ekpepụ ya n'ekpere. Ya nọ nga ahụ were English mejisa ekpere oyi. Ah, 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 take off the knife, I cut it. Asịga nonsense English. Chai. M nọrọkwanụ ka m nọte na-ara ya anya n'ime mmụọ, na-ara ya n'elu ahụ, ya agaga napụga m right. Ọ dị mma. Nsogbu echekwa m ndị unu nwa Daddy G.O, unu nwere union, eh, gị gbaa ya akwụkwọ na union, amara amara ihe ekpere ya. Gị na ọnụ m na ya nwesị ike iwe otu. My belief na belief ka e nwere, o nwere kọma anyị awudo otu emasawa otu Chukwu ka anyị na-ekpere ọwa na-ekpere otu Chukwu, mana gị bịa gị na-elu look down on another person. Chai. Ya lechaa m anya hụ otu m siri kwado, sị m njike ma ọ dị eke yi. Hey. Maka na oyi trouser mere tight, trouser mere tight, ihe niile ogwe akwali elu, ndị mmadụ na-elele ya. Ya nọ nga ahụ na-epasimaga. Chai. Bịa bụjisara Dixon birthday ya oyi. Dixon nwee mgbe ọ dọkwa na chọọchị, ọ Dick, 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 onye ọrụ na-akpọ Dick sị Dick na ga-eti nwoke na n'ọgba aghara ajụọla dị ya sịrị onye ọbụla ji tiwezie sị. Chai. Blessing abịa kelee m, tụkwa mma mma n'aka m, werekwa 3000 ji ya kọọ mkpụrụ n'ime m mgbe ahụ, sị m ya gbalịala wepụgara di Dick. Ọ naira ka ọ dọla ka ya? 3000 naira nkịta ihe onye m that time, mgbe ego wee kọwa ụda. M jiri zụma mma ma zụlite ya. Anyway, na iwe ka m ji si nga akwụkwọ, because I can't stand there another person eri. It's an insult. It's an insult. It's an To insult. the CEO, Worldwide International. Chai. The CEO of I Wonder Ministry International, eme m ka ụmụazị. Dixon, happy birthday to you. Ma gị ma odozi aka gị Blessing wee ezigbo nwaanyị. She can never stay 2 days without talking about you. Nwaanyị, ihe o kwuru n'isi ga-elu ya ha ka ọchị. Good messages ha na-ekpe, ụmụ gị na-ekpe ọwọ ada gị Adaeze nwa gị nwaanyị ka ozi Chibuike onye nọ na-eti, "Daddy, long life and prosperity. Daddy, long life and" ya wụrụ nwe ụmụazị ndị ọ ga-awụrụ ha sị, "Daddy, die young. Daddy, die short," ka ha rie property nna. Mana ndị ka ewe ekpere ka ha na-ekpere gị, ọ ga-adịrị gị na mma. Si celebrate today, you continue to celebrate. Amen. Onye si gị rie, ya rie. Amen. Onye sịkwanụ gị erire, ya rire. Mana ndị a bịara napụ m ekpere m na-ekpe taa, oh, eluigwe ga-anụ nkụtụ mụ na ha na. Biko, biko, biko.